Ndị nke m, aṅụrị ọnwa ọfụrụ yoo. Ọnwa ọfụrụ anyị atụọna n'enu. Ekenekwa m unu ụmụnne m na uhuruchi tata bụ Eke. Ọnwa ọfụrụ atụkwana n'enu dịka ọgụgụ Igbo si agụ, dịka ndị gboo si wee gụbuo ya na mbụ. Ọnwa ọfụrụ atụgo n'enu. N'ime ọnwa atụrụnụ bụ ọnwa ahụ dịka ọgụgụ Igbo si bịa nyekwa ya afa n'ọnwa ede ajani. Ofu ede ka etiri n'ime ana, o wee chịrị ụmụ wee pụta. Oge a bụ oge eji aga ikwu nne. Anyị emebegori mmemme oge a tupu nwa bekee abịa kọpịa nke anyị. Anyị ebidozie na-eme nke ha, nke anyị anakpọ. Ndị niile bụ ndị nọ na agbata oru East, o nwere ife anyị na-akpọ ara na ụmụ. Oge ahụ ka onye ọbụla ji aga n'ikwu nne ya, ma nne gị ma nna gị ma gị onwe gị. Mana ndị bekee bịara gwazi anyị na oge ahụ eji eme mmemme ncheta onye nzọpụta ha. Nke anyị wee nakpuzie, achụrụzie nke anyị wee chụbaa. Ọkwa ya bụ iche okwu. Onye achọ n'ibe ya okwu o. Ụwa abụghị nke onye ọbụla. Elu ụwa abụghị nke onye ọbụla, maka na ụwa bụ ọrịrị, onye nọrọsi ya n'ọla. Bịa gbaalụ m egwu ịhụnanya, ndị omenala, bịa gbaalụ m egwu obi m. Bụrụ egwu ịfụnanya, onye achọ n'ibe ya okwu, onye achọ n'ibe ya ọnwụ, onye achọ n'ibe ya mmegide. Ụwa abụghị nke onye ọbụla. Ije n'ụwa abụghị nke onye ọbụla, maka na ụwa bụ ọrịrị. Ụwa abụghị nke onye ọbụla. Onye achọzi n'ibe ya okwu. Iji ụdị aghụghọ achọ ibe gị okwu o. Ị na-eri akọ na uche ibe gị o. Achọzi n'ibe gị okwu n'ụwa a. Ụhụ onye ọ bụ nke ya. Onye nọcha ụwa ọ na-ahịa ka ọ bụ ịzụcha nke gị na-ana. Ka anyị hapụ ịdị na-aghọrị onwe anyị. O wee bụrụ ya na nke tata ụmụnne m. Aha m bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Gị onye na-ene m anya, ọ bụrụ na tata bụ izizi gị sonyere m, ịbatago n'ụgbọ ndị na-agọ mmụọ, ndị na-akpọku mmụọ, mmụọ onwe ha, mmụọ nne ha, mmụọ nna ha, ndị na-ajụ ha ala be nna ha, ndị na-asị na ana be nna ha bụ nsogbu ha nwee, ndị na-asịghị na nne ha bụ ajọ mmadụ maka na nne ha ejighị ego, ndị na-asị na nna ha abụghịzi ezigbote mmadụ maka na nna ha ajighị ego, ndị na-ejighị chi ọzọ wee mere chi, ndị ji chi ha wee mere chi, ndị ma na mmụọ be nna ha nọ, ndị ma na mmụọ be nne ha nọ, ndị ma na ọ bụgodo iri na nna gị nwụrụ anwụ na ọ bụrụ onye ọjọọ ka ọ bụrụ gị, na ọ bụrụ gị evil. Ndị na-anaghị eselebreti nna nna ha ma ha na-eselebreti nna nna ndị ọcha. God of my forefathers, God of my ancestors, God of Isaac and Jacob, God nke gị, God of nna nna gị, Okeke ha, Okafọ ha, ha anwụchaa na ha bụ evil. Ọ ihe nwa bekee gwara unu. Ndị ji chi ha wee mere chi. Ana m ekene unu. Tata abụrụ izizi gị na-esonyere m. Onye ị na-anụ onu ya bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche, sọmụnwa. Ụgbọ a batara bụ ụgbọ a ji emepe mmadụ anya. Ọ bụrụ ụgbọ ndị na-eme omenala, adịkwa ama ama. Ọ bụrụ ụgbọ ndị na-eme omenala. Ụgbọ a bụ ụgbọ ndị na-agọ mmụọ, na-agọsi mmụọ ike. Ndị bụ ofu n'iru Chukwu, maka na adị akpa oke n'iru Chukwu. Ụgbọ a bụ ụgbọ onye ọbụla ji aghọta ike nke onwe ya. Ụgbọ a bụ ụgbọ ịba n'ụgbọ a, ịnọrọ n'ụgbọ a dịka ị na-ene m anya. Ihe ebe ị banyere bụ ụgbọ a na-agwa mmadụ nke bụ eziokwu, a na-akwụrọ mmiri. Ụgbọ ị ga-eji wee mara na ị nwere ike nke onwe gị na okike agbawa gị aka. Ụgbọ ị banyere bụ ụgbọ ị ga-eji wee ghọta ike nke onwe gị, mara na ọ bụrụ ihe niile ka dibịa ma ọ bụ pastọ
ga-emere gị, na enwere ndị ị ga-eji aka gị wee mere onwe gị. Enweghị onye bịara iwe ohu ibe ya n'ụwa. O nwere ihe ndị ị ga-emere onwe gị, mana ihe ị ga-emere onwe gị karịrị ihe dibịa ga-emere gị. Ọ ntịntị ihe ka dibịa ga-emere gị, ndị ọzọ bụ gị nwa ga-emere gị ya. Ihe anyị nọ n'ụwa bụ aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri. Nke ị na-ama ha ama m ya, nke mma ịma ya, ka enwe nke mma ị na-ama ha, nwekwa nke ịma nna ama ha. Enweghị onye ka ibe ya. Ọ ofu Chukwu kechara anyị niile, nwe onye ọ kpọrọ asị. Mana o nwere ebe onye mmadụ nwere ike isi n'aka ya wee nweta nzọpụta. O wee bụrụ ya n'ụbọchị nke taa, ana m ekene unu niile ndị nkụzi m na-amasị. Ana m ekene unu. Onye ọ na-anaghị amasị, ị na-eme anya ifugonu njike m nụ, wee fụ na njike m bụkwa njike ndị na-agọ mmụọ. Ọ baghị uru ịbịa gwawa m okwu ozi ọma nke ụka. Ihe anyị ma bụ onye ọbụla mewe na nke ya. Ndị kwere gị ntọghata ịtọghata, mana onye achọ n'ibe ya okwu, maka na anyị mesịa anyị niile ka ya aba n'ime ana. Ị na-akpọchi ala Igbo, ị na-akpọchi ndị bekee, imesịa ka ya aba n'ana. Mana ife o ji wee tọgbuo m bụ na eburugodo onye Igbo wee na-akpọchi ndị ọcha, imechaa nọ n'ala Igbo ka ya eni gị. Ayaghị ebu gị wee jebe na Nazaret ma ọ bụ Rome. Ala Igbo a ka ya eni gị, gị na ndị ancestors ga-aha nọrọkwa n'ime ana ahụ. O wee bụrụ ya, n'ụbọchị nke taata eji m ohere a wee na-echetụrụ unu niile bụ ndị na-agọ mmụọ, wee sị unu na-abanyego n'ọnwa ọfụrụ nke ndị Igbo. Ọnwa afụrụ atụọna n'elu maka ndị nwere chi. Oge a bụ oge mmadụ ji ekene chi ya. Maka ndị na-achọ ike ha na-ebute, ndị na-achọ ka ha esi wee bute ike, ndị bara ọdịnala na ọka ebute ike n'oge eji ebute ike. Ọnwa ọfụrụ apụtụgo n'elu. Ama m na ịma chi gị, ama m na ịma ụgbọ iji wee bịa ụwa. Yes, ama m na ịmacha ya. Ọ bụrụ na ịmago ya, dịka a tụrụ ọnwa ọfụrụ apụọna n'elu. Tata bụ Eke, echi ya bụ Orie. Chifo n'ụtụtụ ịgọọ mmụọ, gọọ mmụọ, gwachigo okwu si ya na o ruo na-abanyekwa n'ọnwa ọfụrụ. N'ọkwa na ife ọfụrụ ka ị na-achọ. N'ọnwa ịda aja ana ka abara. Ọ bụkwa mmasị gị na ị ga-akpọ ụkwụ na be nna gị wee ruo n'ikwu nne gị. Na ọ bụkwa na ihe ọma na ọ bụ na ị ya anakwa ụmụnna gị. Ị na-ehe na-eje celebrate Christmas na ọnwa ịda aja ana ka ị na-eje celebrate. Na ọ dịkwa na ọ ga-amasị gị ma ọ bụ na chi gị meghere gị ụzọ akụ, ụzọ ụba, ụzọ ihe ọma, ka ị nwee ike ijefu nne gị, ka ị nwee ike ijefu nne gị. Ọ ife ọma ka ọ bụ. Ị nwee ike ije mere ndị ka mma, nyere ha aka. Ọnwa eji eketa oke ọma n'ebe ụmụ nwaanyị nọ. Inwe nne, goro ihe je nye nne gị, goro nne gị ihe, goro ya akwa. Ị mara ihe nne gị na ihe na-amasị nne gị, were ya nye ya ka ọ gọọrọ gị ọfọ dị mma, ọfọ awele, ọfọ ọgazi. Ị nụọ nwaanyị, ọ bụgodu na ọnwụ ya gị ka gị jiri ego show ya love ba iweta ihe nye ya, mee ka obi dị ya mma n'ime ọnwa a. Ọnwa ngọzi ka ọ bụ, ọnwa ihe ọma ka ọ bụ. Ọnwa ọfụrụ anụnwatụ n'elu ka nna agwa unu maka ya. Ọnwa ede aja anị, ọnwa eji celebrate nne. Ihe a bụ oge ya dị ihe a. Gaa na chi gị, gakwuru chi gị, gwa chi gị okwu na ị gaghị aganwu n'ike aka gị ma ọ bụ na gị na chi ga-eso. Gị na chi gị ga-eso, ife a na-adịrị gị na mma. N'ọnwa a ka ị ga-eji wee gwa chi gị si ya na-abago ọnwa ọfụrụ na ị chọrọ ka ife ọfụrụ mee n'ụzọ gị. Ị na-afụ na ọnwa tụọ n'elu na ọ na-epebe mpe, obere oge ọ na-ebu, obere oge ọ na-ebu. Onwe mgbe ọ ga-ebu obuo na nnukwu. Kịta ka eji ebido ya. Iji kịta determine ya ọmụntụ ka ọ ga-adị na ị chọrọ ka ọ maa mma. Kịta na chi gị ka ị ya aga, na ị chọrọ ka uke pụọ. Kịta ka ị ya agwa chi gị, chụọra chi gị aja ife ọbara. Ife mmụọ na-eri. Blood is life. Ya ka ndị ụka ji ha ejighị ọbara Jizọs egwu egwu. Ebe ọbụla ịfụrụ ha na-ebe ọbara Jizọs. Amaghị mma ha bụ vampire, mana ọ na ha gwụchakwa ọbara onwe ife ọ na-arụ. Mana were ihe ọbara nye chi gị ka inye ya ndụ. Blood is life. Mmụọ na-anaghị arụ ọbara anaghị eto eto. Ịgwa unu nke bụ eziokwu. Na mmụọ gị na ị naghị enye ya nye every month bụ na gị na ya nwere ezigbote nkwekọrịta na ebe ị nọtere aka. Na ọkwa na oge dị one ka m ga-eji nwee na-enwe ohere iji na-emere gị ya. Mmụọ ahụ anụgo ihe ikwu. Nwanza ga na-agba ọbara otu ọha. Inyere ya ọbara ewu, inyere ya ọbara ọkụkọ, ha niile bụ ofu. Ọbara bụ ọbara. Mmụọ anyị na-agọrọ anaghị eri ọbara mmadụ, adịkwa ama ama. Ọbara ọ na-eri bụ ọbara ndị iro anyị. Maka na obere gbuo anyị ga-egbu onwe ya. Jee na chi gị, chụọra chi gị aja. Ịnọ ha ebe ị ga-achọta ihe ọbara, ịnọ ha ebe ị ga-achọta ọkụkọ ma ọ bụ ihe a, ị ga-enweta nwa akwa, ji ya gwa chi gị okwu. Ị ga-enweta nwa ọjị, ji ya gwa chi gị okwu.
determine amount a ka ọ ga-adịrị gị ka amount a esi wee dị na ịchọọ ihe ike ị ga-agwa chi gị na ịchọọ ihe mmerụ ahụ na ị ga-agwa chi gị na ị chọrọ ịkpọ ụkwụ na be nna gị ị ga-agwa chi gị ya duru gị jee odumeje odumana ya bịakwa duru gị na-abanyekwa n'ọnwa ọfụrụ gwa ya ihe ị ga-eme n'ọnwa a ka ije gị ga-adị gwa ya gbasara ahịa gị gwa ya gbuoro gị ọgụ ndị uke ọgụ ndị amoosu gwa ya ọ ga-eme ya maka na ịkpọ ya chukwu na ọ ga-aza ịkpọ ya chi gị ọ ga-aza ọ ga na-edu gị na-eje na-edu gị na-ana chụọra chi gị àjà ka ị na-achụsiri chi gị àjà ka ị na-echeta na ị nwere ndị otu chụọra ndị otu gị àjà ịchụọra chi gị àjà ịchụọra ndị otu àjà ndị nke nọ n'elu ana chụọra ha àjà ka ha rie na emere nwa ogwugwe emere nwa ọnọchi ike chụọrọ onye ọbụla àjà ka ụzọ wee na-agara gị iti elonu na ada ya elonu ị naghị achụ kama ị ga-achụ àjà were ya gaa soo seed onye ka ị na-eso a na-etinye ihe na akpa juru eju chụọrọ ya onye ka mmanụ gị n'akụkụ ma ọ bụrụ na ị chọrọ iso seed o nwere ndị a na-agaghị akwụnwuru ụgwọ akwụkwọ nne na nna ha na-eji ego ịkwụ ụgwọ akwụkwọ o nwere nwaanyị bụ na ihe ji ya na bizinesi ya etobebu maka na o ji ha ego ifu ya na-ebugharị pịa wọta ọ dị ime ụdịrị ndị a bụ ndị niidiri ego unu ọ bụrụ na akpa juru eju eji ya na-ewere ego na-etinye eji ya na-arụ ụlọ ebe niile eji ya na-arụ ụlọ ebe niile ji ya na-agba moto dị iche iche a na-aga ala bekee na-abata na-efenye na-aba n'afọ nnụnụ na-apụta ji ya na-echenji ụlọ na-aga ebe niile atọchị all over the world gị nwee ka nọkwa ofu ebe na-eyi akwa mara mma ị naghị agbanwe nwa akwa gị mana o nwere ndị ị ga-enyere aka n'akụkụ be unu mana township ebe ibi onwe ndị na-adịghị eriju nwa afọ onwe ndị ji gị ụgwọ ị na-agaghị ahapụ nwa ụgwọ ahụ ha ji gị ha ga-akwụrịrị gị ya iweta ya ije so seed onye ka ị na-esoro mere onye ahụ nọ gị n'akụkụ ọ ya bụ ife ọma ọ bụ nke ị ga-anata ụgwọ ya ndị pastọ ga-eweniri aka elu ka a ga-ewepụta gị n'ihu oche nke chọọchị ga-eji wee mara onye ịbụ na-eselebreti gị ọ bụrụ ya ọ nke ahụ i mere onye ị na-ama adị chaa onye abụọ ọgụ chukwu na-akwụ ụgwọ ya ịchụọra chi gị àjà dịka m gwara gị kpọọ chi gị kpọọ ọra ya na chi gị so chụọra ha àjà chụọranụ ndị otu gị àjà ọnwa a dịka ọ na-agbagote o nwere oge eji eje na mmiri na ọ bụrụ ka chi foro ị na-akwụgharị na mmiri ọnwa erugo mgbe eji eje abanye na full moon ike n'eze nwaanyị ọnwa na-etiri ọra n'uju ya merie ya ihe ị kwesịrị imerie n'oge ahụ ọnwa juru eju imesịgharịa ya chi na-abọ abọ ịgaba na mmiri wee jee chụziere ndị nke nọ na mmiri wee were ife ọma nọ na mmiri wee pụta onye abụ ugogbu zuo ọcha kee maka na ife dị mma nọ mmiri ka ọ dị mana a na-esi n'ụlọ wee maa mma wee na-apụ ama ka ị na-achụ ya ka ị na-echetakwa ndị uchichi ị na-echeta ndị uchichi anyanwụ na ọnwa anaghị eso okwu mana onye ọbụla na-achara ibe ya ị chụọra ndị uchichi aja nke ahụ bụ akụkọ ụbọchị ọzọ ka ezi na ụzọ wee na-agara gị ndị amoosu bịa n'ụzọ gị ha agbalaga mmadụ tupu ha sị na ha ya ha bịa yes ọ bụrụ na ị chọrọ ịkwụsị ndị osi n'obodo na streeti mara ndị niile ahụ bụ ndị na-emechi ike jee were ọrụ nye ha n'aka nye ha ọrụ n'aka ụmụ bọyịsị ndị akpa obi ahụ nye ha ọrụ n'aka nye ha iche nche ị ga-afụ na ụmụ mpịampịa ori ahụ ga-ebe maka na ha ayaghị ezuzi ọzọ o wee bụrụ ụka wee bụrụ inu o wee bụrụ ya na nke tata ụmụnne m asị nka m chetara unu na ọnwa ọfụrụ atụgo n'elu n'oge mmadụ ji eje na chi ya wee gwa chi ya okwu maka ndị nọ ebe dị iche iche na-apụghị ịganwu maọbụ ndị na-enweghị okposi ebe ha na-ekpere chi ha wee na-achụrụ ya àjà ihe ọbara ekwuru m na akwa dị ekwukwa m na ọjị dị nzu dị ị ga-eji nzu ị ga-eji akwa akụzigo m ka esi agọ mmụọ ji agwachi gị okwu were ọjị akwụgbu okwu ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị a sị m unu na m anaghị eme omenala ga-asị gị na nwaanyị emetụkwana ọjị aka mba n'iru chukwu adịghị akpa oke you have every right ịgwa chukwu okwu nwa onye ị ga-agbafe n'azụ ya wee gwa chukwu okwu onye ị ga-agbafe n'azụ ya bụ chi gị you talk to your chi were ọjị agwachi gị okwu na ọrụ onwe gị otu mmadụ si anọrọ onwe ya na-agọ mmụọ ebukwana iru ọrụ akwụ kwọchakwa aka ụtụtụ sachakwa ọnụ werekwa ose ọjị fichaa arụ gị nwe ka isi mee ihe dị aṅa anyị mana ọ dịchara mma maka na anyị bụ azụ nọ na mmiri anya ya ha sị na mmiri adị aba anyị n'ọnụ otu a ka mmehie dị n'ụwa werekwa akwa fichasị ya arụ gị ife ya bụrụ gị ogbochi na ọgbachi
na ịgọ mmụọ na mmụọ ya ha aza na-akwa ọkụkọ a ka iji wee na-ekochapụ ife niile bụ ogbochi na ndụ gị, ikochapụ ya, ikochapụ ọrụ akụ. Ịbịa wetazie nzu gị iwee gọba mmụọ gị okwu, kpọba chi gị, kpọba ọra gị, kpọba mmụọ so gị bịa ụwa. I were nzu tụọ ha, si ha were nzu chọọ gị mma. Nzu bụ ife ọma ka ị chọrọ. Aka mara nzu adị ama unyu. I were edo si ha ka ife niile na-ekpo ọkụ na ndụ gị jụọ oyi. Udo obi ka ị chọrọ, udo gị na nwoke, udo gị na nwaanyị, udo gị na ezinụlọ, udo gị na mmụọ na mmadụ. I werezie ọjị wee kwuba okwu n'ọjị ahụ. Ị bụrụ nwaanyị na ọrụ onwe gị nnọọ, gọwa nnọọ mmụọ, kwuba okwu n'ọjị ahụ. Ọ mmụọ ka ị na-agọ, mmụọ ka ị na-agwa okwu. Onye ka m ji wee sị unu na ọ mmụọ ka anyị na-agọ. Anyị abịaghị ime omenala Igbo bụ na nwaanyị anaghị agwa ọjị n'ihu nwoke. Gị nwa bụ nwaanyị debe ya nsọ. Ọ bụrụ nwoke bịa na be gị jee weta ọjị gọọ wee warị ya, mba. Mana ị na-agwa chi gị okwu, you have every right to touch that kola. Pray na ntị mmụọ dị n'ọjị. Chukwu adịghị akpa oke n'ụdị nke ahụ. O nwere ebe anyị si edebe omenala nke anyị, mana abịa n'ịgọ mmụọ, anyị ha asị m na ọ nwere ọjị m ji gwa chi m okwu, ngwasị ya nje chọba ebe nwoke nọ ka ọ bịa wara m ọjị. Nwoke ahụ abịa wara m ọjị m ga-enye chi m, ọ makwari chi ya rị. Ọ na-enye mmụọ nni. O wee buruzie aka ọrụ akụ bịa ịbịa gwara m ọjị m ga-enye chi m, ka m ji wee kwanyere ya ugwu na ọ bụ nwoke, mana ọ naghị agọ mmụọ. Mba nọ na ọ dịghị eme. Ihe m na-agwa ụnụ bụ ụzọ nke ndụ. Adịghị m egbu Igbo egbu. Ihe m na-azụ Igbo bụ ndụ. Eziokwu ka m na-agwa ụnụ, eziokwu a na-akụ mmiri. Achọghọ ka anyị nwa bụ ụmụ nwaanyị nweta ike nke onwe anyị. Ọnya ka eji wee were nke a meenụ nke emekwana nke a, meenụ nke enwekwana nka. Mba, ị ga-aga n'ihu Chukwu sọ gị nwa, maka na oge ị ga-anwe nwe onye a ga-etụkwasara gị n'ala. Sọ gị ga-aba n'ime ini, sọ gị ga-anwụ n'oge nke gị, sọ gị ka a ya eni, sọ gị ga-eje na mmụọ. Ka ezi ihe ya abụọ ruzie na ijewe n'iru Chukwu, achọwa onye ya abụ onye isi bifo ị na-eje. Otu ahụ esi kee gị ka esi wee kee nwoke, otu esi kee nwoke ka esi kee nwaanyị, otu esi mụọ nwoke ka esi wee mụọ nwaanyị. Abịa n'iru Chukwu anyị abụrụ ofu. Were ọjị kpee ekpere, were ọjị gwa mmụọ gị okwu. Akụzigo m ka esi eme ya, n'ọ ka m chetara unu ya. Ihe a bụ oge ya dị ihe a. Asị m anwụrụ ọnwa ọfụrụ noo, ka onye chikwara na ya zeere noo. Cheta na asị m na aha m bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Ọ bụrụ tata bụ izizi gị na-esonyere m, ana m ekene gị wee na-asị unu nchekwa ndụ niile ahụ unu chọrọ, protekshọn niile ahụ, iburu ike ahụ unu chọrọ. Ọnwa ọfụrụ atụgo n'elu. Onye na-amaghachi ụwa ya ga-amarachi ụwa ya. Onye na-amagha mmụọ ji bịa ụwa ga-amara mmụọ eji bịa ụwa. Ọ bụ na ịmagha ndị otu gị jee mara ndị otu gị, chụọra ha àjà. Mara mmụọ be nna gị marakwa mmụọ ikwu nne gị. N'oge ya dị ihe a, ịmaracha ya, yi na ibutozuo n'ike ahụ ị chọrọ ibutu, ike ahụ ị na-achọ n'uke n'ifu ya n'uke ana. Onwe ife ọbụla ọ ya anaghị, ọ ya ha anaghị ndụ, ọ ya ha anaghị nwa. Ọ gaghị ewetara gị ọnwụ ike, ọ gaghị ewetara gị eri echiche, ọ gaghị ewetara gị ịnakpu obi a na-amapụ gị, ọ gaghị agba gị ụgwọ. Ọ bụghị weta nke a nye nke a, ọ bụrụ o were isi bịa were isi. Ọgwụ agwọrọ agwọ, mmụọ ebutere ebute, mbụba adara ada. Ọnya bụ weta isi bịa were isi. Ekenekwa m unu. Asị m ife ọma pụrụ iche ga na-emere unu. Ya gaziere unu. Anyị ga-anọrị n'oge ọzọ. N'oge ọzọ aga m akụziri unu ka anyị ga-esi wee chekwaa ndụ anyị, ọkachasị n'ọnwa ede aja anị nke onye ọbụla na-ana n'obodo dị iche iche. O nwere ndị obodo ha kịta anatagoro onyinye amara ime nshi, mana ọ gaghị abụ oke nke anyị, maka na ihe anyị na-eme bụ ife mmụọ. Anyị bụ ụmụ ikuku adịghị ama n'ọnya. Anyị bụ ụmụ aja ana, mba na adị ebu a na-ebu nunu, adịghị ebu a na-ebu. Ekenekwa m unu.